Akwụkwọ nke ndị Kolosi isi nke mbụ. Pọl, onye ozi nke Yeshua site n'ọchịchọ Chineke, na Timoti nwanne anyị nwoke, nye ndị nọ na Kolosi, ụmụnna dị nsọ na ndị kwesịrị ntụkwasị obi n'ime Yeshua. Amara na udo sitere n'aka Chineke nna anyị na onyenwe anyị Yeshua. Anyị na-ekele Chineke nna nke onyenwe anyị Yeshua, na-ekpe ekpere mgbe niile maka unu, ebe anyị nụrụ maka okwukwe unu n'ime Yeshua, na ịhụnanya unu nwere n'ebe ndị nsọ niile nọ, maka olileanya e nyere unu n'eluigwe nke unu nụrụ site n'okwu eziokwu ahụ, nke bụ ozi ọma ahụ, nke bịakwutere unu dịka ụwa niile, ma na-amị mkpụrụ dịka ọ dịkwa nye unu site n'ụbọchị unu nụrụ ma mara na amara Chineke n'ezie. Dịka unu mụtakwara n'aka Epafras, onye anyị hụrụ n'anya, onye bụ onye ozi nke Yeshua kwesịrị ntụkwasị obi n'ebe unu nọ, onye kwusakwara unu amara unu n'ime mmụọ nsọ. N'ihi nke a, site n'ụbọchị anyị nụrụ ya, anyị akwụsịbeghị ikpe ekpere maka unu na ịrịọ ka ihe ọmụma nke uche ya mezuo unu na amamihe niile na nghọta ime mmụọ, ka unu wee na-eje ije n'ụzọ kwesịrị onyenwe anyị, ma na-eme ihe na-atọ ya ụtọ n'ihe niile, na-amị mkpụrụ n'ọrụ ọma ọbụla, ma na-eto n'ihe ọmụma nke Chineke site n'ike ya dị ebube, ike ya ruo ogologo ntachi obi na ọṅụ, na-ekele Nna, onye mere ka anyị bụrụ ndị ga-eketa oke nke ihe nketa nke ndị nsọ, na ihe onye napụtara anyị n'ike nke ọchịchịrị ma chụpụ anyị n'alaeze nke ọkpara ya ọ hụrụ n'anya, onye anyị nwere mgbapụta site n'ọbara ya, nke bụ mgbaghara nke mmehie, onye bụ onyinyo nke Chineke a na-apụghị ịhụ anya, nwa mbụ n'ime ihe niile e kere eke, n'ihi na site n'aka ya ka e kere ihe niile, ndị dị n'eluigwe na ndị dị n'ụwa, na ihe a na-ahụ anya na ihe a na-apụghị ịhụ anya, ma ọ bụ ocheeze ma ọ bụ ọchịchị ma ọ bụ ike. Ihe niile ka e kere site n'aka ya na maka ya. Ọ dị tupu ihe niile dị n'ime ya. Ọ bụ isi nke ahụ nke chọọchị. Ọ bụ mmalite na onye mbụ nke ndị nwụrụ anwụ, ka o wee nwee ike ịbụ onye mbụ n'ihe niile, n'ihi na ọ dị Nna mma na ihe niile ga-adị ndụ n'ime ya, site n'udo nke sitere n'ọbara ọbara obe ya, ka o wee mee ka ya na ya dịghachi na mma site n'aka ya. Ihe niile ka m na-ekwu, ma ndị nọ n'ụwa ma ndị nọ n'eluigwe, unu onwe unu ndị bụbu ndị ọbịa na ndị iro, n'ihi na uche unu rara onwe ya nye ọrụ iwu na-akwadoghị. Ugbu a o meela ka unu dị otu n'anụ ahụ site n'ọnwụ ya, ka o wee mee ka unu dị nsọ, ndị na-enweghị ntụpọ na ndị na-enweghị ntụpọ n'anya ya. Ọ bụrụ na unu anọgide na-eguzosi ike n'okwukwe, unu ahapụkwara olileanya nke ozi ọma ahụ nke unu nụrụ maka ya, nke e kwusara ihe niile e kere eke n'okpuru eluigwe, nke mụ onwe m bụ Pọl, bụ onye na-ejere ozi. Ugbu a nọgidenụ na-ata ahụhụ n'ihi unu, na imezu ihe ndị fọdụrụ na nhụjuanya Yeshua n'anụ ahụ m, maka n'ihi ahụ ya, nke bụ chọọchị, onye m bụ onye ozi, dịka ọrụ Chineke si dị, nke e nyere m maka unu, iji mezuo okwu Chineke, nke bụ ihe omimi ezoro ezo site na mmalite ụwa na site n'ọgbọ niile, mana ugbu a ekpughere m ya nye ndị nsọ ya, onye Chineke chọrọ ime ka a mara akụnụba nke ihe omimi ya dị ebube n'etiti ndị mba ọzọ, nke bụ akụnụba Yeshua dị n'ime unu, olileanya nke ebube
onye anyị na-ekwusa, na-adụ onye ọbụla ọdụ, ma na-ezi ya ihe na amamihe niile, ka o gosi onye ọbụla zuru oke n'ime Yeshua, onye mụ onwe m na-arụsikwa ọrụ ike ma na-agba mbọ dịka ọrụ ya n'ime m si dị ike. Akwụkwọ nke ndị Kolosi isi nke 2. N'ihi na ọ ga-amasị m ka unu mara nnukwu mgba m nwere maka unu na maka ndị Lodika na maka ndị niile na-ahụbeghị m n'anụ ahụ, ka obi ha wee dị otu ma jikọta onwe ha ọnụ na akụnụba niile nke nkwenye zuru oke nke nghọta, ịmara ihe omimi nke Chineke, ya bụ nke Nna nke Yeshua. N'ime ya ka e zuru akụ niile nke amamihe na ihe ọmụma. Nke a ka m na-ekwu ka onye ọbụla ghara iji okwu na-adọrọ adọrọ duhie unu, n'ihi na ọ bụ ezie na anọ m n'anụ ahụ, ma anọ m n'ime unu n'ime mmụọ, na-echeta ma na-edebe usoro unu ka okwukwe siri ike unu site n'ime Yeshua. Ya mere, dịka unu natara Yeshua onye nwe anyị, otu a ka unu na-eje ije n'ime ya, gbanye mgbọrọgwụ ma wulie elu n'ime ya, ma guzosie ike n'okwukwe dịka eziri unu, na-agbaso ya n'ekele. Kpachara anya maka ndị na-emebi unu site na nka ihe ọmụma na aghụghọ, site n'ọdịnala mmadụ, dịka ntọala nke ụwa si dị, ọ bụghị dịka Yeshua si dị, n'ihi na njupụta niile nke Chineke dị n'ime ya. Unu onwe unu zuru oke n'ime ya, onye bụ isi nke ndị isi niile na ike niile. N'ime ya ka e bikwara unu ugwu, site na ugwu e mere na-ejighị aka, na-ewepụ ahụ mmehie nke anụ ahụ site n'ugwu nke Yeshua, n'ihi na e liri unu na ya site na baptizim, nke sikwara na ya kpọlite unu ọnụ site n'okwukwe n'ọrụ nke Chineke, onye mere ka o si n'ọnwụ bilie unu onwe unu ndị nwụrụ anwụ n'ime mmehie na n'ibi ugwu nke anụ ahụ unu. O mere ka unu na ya bilie, unu na-agbaghara unu ụgwọ niile unu ji. O wepụtara kwa ihe edere n'iwu nke megidere unu. O wepụrụ ya n'ụzọ ma tinye ya n'obe. O meriri ndị isi niile na ndị ike niile, o wee nwee aha ọnwụnwa n'ihu ọha. O mekwara ka ha merie ha n'obe ahụ n'onwe ya. Ya mere, ka onye ọbụla ghara ịma unu ikpe n'iri ihe na ịṅụ ihe ọṅụṅụ, ma ọ bụ n'ihe gbasara ụbọchị nsọ, ọnwa ọhụrụ, ma ọ bụ ụbọchị izu ike, nke bụ naanị onyinyo nke ihe ndị ga-abịa, mana ahụ dị n'ime Yeshua. Ka onye ọbụla ghara ichi unu n'ime obi umeala na ofufe nke ndị mmụọ ozi, na-agbalịsi ike n'ihe ndị ọ na-amaghị, nke o tinyere n'uche unu ahụ ya. Ọ naghịkwa ejide isi ya ebe ahụ dum, nke e nyere ma jikọta ya site na agbụ nke njikọ, na-amụba site na Chineke mmụba Chineke. Ya mere, ọ bụrụ na unu na Yeshua nwụrụ site na iwu nke ụwa, gịnị mere dịka a ga-asị na unu bi n'ụwa iji na-ebu ibu arọ nke ọdịnala? Dịka emetụla aka, edetụla ire, ejidela aka, nke ọṅụ na ala inyi, ma na-agbaso ozizi nke mmadụ. Ihe ndị a nwere amamihe n'ime ha, na okpukpe, afọ ofufo, na ịdị umeala n'obi nke uche, na ịghara ichebe ahụ, nke bụ ihe na-abaghị uru, ebe ha metụtara imeju anụ ahụ. Akwụkwọ nke Kolosi isi nke 3. Ya mere, ọ bụrụ na unu esorola Yeshua bilie, leenụ ihe ndị dị n'ezi,
ebe Yeshua nọdụrụ n'aka nri Chineke. Lekwasịnụ anya n'ihe ndị dị n'ezi, ọ bụghị ihe ndị dị n'ụwa. N'ihi na unu anwụọla, ndụ unu ezobewokwa na Yeshua n'ime Chineke. Mgbe Yeshua onye bụ ndụ anyị pụtara, unu onwe unu ga-eso ya pụta n'ebube. Ya mere, meenụ ka akụkụ ahụ unu dị n'ụwa nwụọ: ịkwa iko, ime ihe ike, mmetụta uche na-adịghị mma, agụụ mmekọahụ na anyaukwu, nke bụ ikpere arụsị. N'ihi na ihe ndị a, iwe Chineke na-abịakwasị ụmụ nnupụ isi, nke unu onwe unu jere ije n'ime ya n'oge gara aga mgbe unu bi n'ime ha. Ma ugbu a, wepụnụ ihe ndị a niile n'ọrụ unu: iwe, okwu ọjọọ, okwu rụrụ arụ. Unu aghala ibe unu ụgha. Ebe unu chụpụla nwoke ochie ahụ n'ọrụ ya, unu eyikwasịla onye ọhụrụ ahụ, onye na-eme ka ọ dị ọhụrụ n'ime ọmụma dịka onyinyo nke onye kere ya si dị. Ebe ọ dịghị onye Grik maọbụ onye biri ugwu maọbụ onye na-ebighị ugwu, maọbụ onye mba ọzọ maọbụ onye Skita, maọbụ onye ohu maọbụ onye nwere onwe ya, onye Atens, kama Yeshua bụ ihe niile na ihe niile. Ya mere, dịka ndị Chineke họpụtara, ndị dị nsọ na ndị a gọziri agọzi, ndị ekwenyere, yikwasịnụ obi ebere, obiọma, ịdị umeala n'obi, ịdị nwayọọ, ogologo ntachi obi, na-anagide ma na-agbaghara ibe unu. Ọ bụrụ na onye ọbụla nwere esemokwu na onye ọzọ, dịka Yeshua gbaghara, otu ahụ ka unu gbaghara unu onwe unu. Mekwa otu ahụ. Na-etinyenụ ọṅụ n'ihe ndị a niile, nke bụ ihe nkekọ nke izu oke. Ka udo nke Chineke chịa n'obi unu, nke a kpọrọ unu n'otu ahụ. Otu ahụ na-elekwa unu. Ka okwu Yeshua dịrị n'ime unu n'ụba na amamihe niile, na ezi ma na-adụ onwe unu ọdụ n'abụ ọma nke ukwe na abụ ime mmụọ, na-abụ n'obi unu nye Onyenwe anyị amara. Ihe ọbụla unu na-eme, n'okwu maọbụ n'omume, na-eme ya n'aha Onyenwe anyị Yeshua, na-ekele Chineke na Nna site na ya. Ụmụ nwanyị, dọọnụ onwe unu n'okpuru di unu, dịka o kwesịrị n'ime Onyenwe anyị. Ndị di, hụnụ nwunye unu n'anya. Unu ekwela iwe megide ha. Ụmụ nwoke, ruberenụ ndị mụrụ unu isi n'ihe niile, n'ihi na nke a na-atọ Onyenwe anyị ụtọ. Ndị nna, unu akpasula ụmụ unu iwe, ka ha ghara ịda mba. Ndị ohu, na-eruberenụ ndị bụ ndị nwe unu isi n'ihe niile, ọ bụghị n'anya ndị Juu dịka nke mmadụ, kama n'obi dị ọcha, na-atụ egwu Chineke. Ihe ọbụla unu na-eme, meenụ ya site n'obi unu nye Onyenwe anyị, ọ bụghị nye mmadụ, ebe unu maara na n'aka Onyenwe anyị ka unu ga-anata ụgwọ ọrụ nke ihe nketa ahụ, n'ihi na unu na-ejere Chineke Onyenwe anyị ozi. Ya bụ, mana onye na-eme ihe ọjọọ ga-anata ihe ọjọọ o mere, ọ dịghịkwa asọpụrụ ndị na-abụghị ndị ọzọ. Akwụkwọ nke ndị Kolosi, isi nke 4. Unu ndị nwe anyị, meenụ ndị ohu unu ihe ziri ezi na ikpe ziri ezi, ebe unu maara na unu onwe unu nwekwara nnweta Onyenwe anyị n'eluigwe. Nọgidenụ na-ekpe ekpere ma na-ele anya n'aha Chineke n'ekele, na-ekpekwa ekpere maka unu, ka Chineke wee meghere unu ọnụ ụzọ ike ikwu ihe omimi nke Yeshua. N'ihi nke a ka m na-anọkwa n'ụlọ mkpọrọ, ka m wee kwuo maka ha dịka o kwesịrị, na-eje ije na amamihe nye ndị nọ n'ezi.
ma gbapụta oge ahụ. Ka okwu unu dịrị obiọma mgbe niile ma jupụta n'ime unu, ka unu wee mara otu esi aza onye ọbụla. Taịtọs nwanne anyị na-akwanyere ùgwù na onye ozi kwesịrị ntụkwasị obi na onye ọrụ ibe anyị n'ime Onyenwe anyị, ga-agwa unu ọnọdụ m niile. Onye m zitere n'ebe unu nọ maka otu ihe ahụ, ka o wee mara ọnọdụ unu ma kasie obi unu. Ya na Onesimọs nwanna kwesịrị ntụkwasị obi na onye a hụrụ n'anya nke ukwuu, onye bụ otu n'ime unu, ha ga-akọwara unu ihe niile dị mkpa na-aga ebe a. Aristakọs onye mkpọrọ ibe m na-ekele unu. Mark onye ikwu Barnabas, onye unu natara iwu ya, ọ bụrụ na ọ bịakwutere unu, nabatanụ ya. Onye a na-akpọ Lustus, onye sitere na ndị ebiri ugwu. Naanị ndị a bụ ndị enyi m n'alaeze Chineke, ndị tinyere aka n'ịkasi m obi. Epafras ohu Yeshua, onye bụ otu n'ime unu, na-ekele unu ma na-arụrụ unu ọrụ mgbe niile n'ekpere, ka unu wee zuo oke ma zuo oke n'uche Chineke niile, n'ihi na m na-egosi ya na o nwere ịnụ ọkụ n'obi dị ukwuu maka unu, maka ndị Laodisia na maka ndị Herapolis. Luk onye dibịa ama ama na-ekele unu na Demas. Kelenụ ụmụnna Laodisia, Nimf na chọọchị dị n'ụlọ ya. Mgbe a gụrụ akwụkwọ ozi nye unu, hụnụ na agụkwara na chọọchị nke dị Laodisia. Unu gụọkwa ya ọzọ. Oziọma. Gwanụ Akipos na-agụkọ ozi ị natara n'ime Onyenwe anyị, ka ị wee mezuo ya. Kelee ya site n'aka m, Pọl. Cheta ngwugwu m. Ka amara dịrị gị. Amen.